Ohaneze ndi Igbo ekenekwa amono biko na video ahụ nwere very interesting video like we always see biko ina for video subscribe on our channel kena subscribe kwa kena like ina necha the video watch it to the end biko kabaru tila you comment in a comment section because this video is about Umuada Banished Madana village. This is for the power of Umuada. This is for the power of Umuada. Makande national wali heneme ni heneme. Maniko kwana kulu sa de gitupi ikwete no wali heneme nene this video. Abiaba Umuada. Makarife sibisi. Awan ye bi eje sacha pia. Mo ka da sife na sisi. Oya so anya brief eje sapa. Awon ke epo osa. Ha? So, if I don't want to wuto Umuada. No be gara gebe 6 months ago. I call James say akporo nwa ya na agba onkolos. Onkolus ama mi fa na. Onkolos. Onye si dawali yanko ana okoya. So, ah, dike to no ko le no. Bless God and work and Makaranda ya polisi. We are just saying we is be oboda. I just me we for the police. So, Oweboro no. Na igwa James, Boronwa, J3 T1. James sira jeleba na treat asa no 100,000. Na enwe he. Ona katara ba, sere nwanne nwoke barista na oka. Na nwanne ya no bia rubem. No nya kpọrọ nwa nya luzie nye gwa hapụrụ barista naba barista mechazi ọchọpụtara nwa nwere rekoreko nwesi mba no nwanne ona mmadụ asịrị ọbara ya asị no ka mma iru ọka ịkpọrọ nwa je ọka gba barista gwa problem nwa nwere ka onye ruga aka ma ọnwụ na ihe megwu ya James emeji etu nwa si ne nwa ya na be nke ọ na-abịa eri nyi nwa na amakwa na eweje nwa na-enye ego nwa ife ma anaghị enye nwa maka nwa ahụ obedient child nwa ya da arị mmadụ ka nwa si bai n'otu ọjọọ ịgba mkpụrụ mmiri mmadụ enweghị ike ịkọwa ya mere okpogho ụmụ nwaanyị uru ezi edi ụmụ nwaanyị uru ezi wesị ka ha gba ọgụ nwa onwe onye ji ego anaghị enye onwe onye ji rice anaghị enye ya megide ife a mkpọ di papa ejima kere afa nke na-arụ kapịnta di na nke ọba Chukwuma mkpọ ya yọọ ya si akwago kwa nwa eje ọrụ biko ka ịkparịkwa nwa na-eje ọrụ what's in the worst part n'ọnya ka a na-anazi na-emeghị ife na-eme ka gburu onwe emegide ife ahụ mama ya nọ na-ebe nwa ya nwanne mama ya bịa kpọrọ mama ya naba azịa mama ya na-azịa kịta nwunye James kpụrụ isi na azịa kịta maka na James hapụrụ nwunye na ụmụ ya bịazie chọrọ na bendebe ike gwụ ọnụ ọ da afụ maka ha ọ mara na ha anọ ọ mara na ha na-eme exist so nwunye ya anabagobe nwanne nwaanyị ngwazie nwunye si ya na ya hapụ nwa gị ebe a kpọrọ nwa gị ka ị na-ene nwa gị anya ka ị ma na ụmụnne gị nyere gị aka nke kaziri wute anyị wee karịchasịa James kasịrị gị na n'anya isi maka anyị sa na ya na mgbe aha ya dịghị ebe a na kpọkọrọ nwunye na ụmụ ya na and on that period ka nwunye na after that na abịa nwunye na nsukwu ya ngwa ebe dị achọghị ịkpọrọ na ruo ụlọ ka ndị bụ na ma problem ị nwere na ụmụ anyị obodo ebukwa na n'ụlọ ụmụ anyị obodo atụra iko ihe ọpụọ na godo ụlọ ka ụmụ ọkpụ ndị nwunye ezi ụmụnne ka ama problem ị nwere ka ama na nyere gị aka nwunye siri ejecha n'ụlọ ekpere niile ha sịrị anyị eme operation na spiritual na ife aka mere na-eme ife ahụ so nwunye wee kwetakwara m okwetu si naba ọkpọ na nke ka wute aza naba aza be nwanne ọ naghị ọkpọ na nke ka wute nkarịchasị na James mechaziri wee bịa n'anya isi teka ụmụ nwaanyị uru ezi esi kpọne abịa kpọne ka efu abịa kpọne ka efu ọ dịka sịrị omenala olofu
no me la igbele o chefuo uche anyị Gbere ọnụ ekwu okwu. gbere ga na-ekwu okwu uche anyị pụzikwa ebe James nọ anyị ekwutezido maka James anyị na-ekele kwari ịmazi nke nwere m iwo na nwunye di anyị ka m nọ ebe m na-esi nya na-akpọ lọlọ akụziolu nwa wee na-akpọ m mma maka mụ bịa na arụ eme ya mma maka mụ bịa na ya anwụọ na-efuo mama m na-efio njụọ ya ozu ọnwụrụ ọ sị na ozu anwụghọ na nwa Chika na-ebuo na ụmụ ya na ndị ụmụ ọkpụ tiwuru ya ukwu ube na mmanya wee kpọnya nwa ha na-asị na ọ na-amụ nwaanyị nsị arụ Nwunye nwa ya. wee gbara wee jebe lụọ were eziokwu ya nwa Chika abdarachọn ụmụ nwaanyị ndị ezi n'ebe a gbaa yiri 5 mkpọ nwa Chika yawa nwa Chika si biko gwa nwa ka ọ gbaga ụzọ ka ebuba ka ife ka ụmụ nwaanyị anyị afọghị ife a maka mụ na edo mma o ife niile a na-emebe ha mụ na-esiri anyị mana mmadụ asọpọtụ ebe ote karịa ma agụgụ akwụ m ha nwee ife anyị eme ha akpọra m ọrụ mgbe kpọọ nwa Chika ọzọ nsị kpọọ nwa ka egwe ka ọ gbapụ ụzọ ka ebuwe ife a na ụmụ nwaanyị urezidi ebe akịta nke bụ nsogbu ya bụ ọ sị na ya eme ọ onye nọkọta nwaanyị si anya ya arụzi ma nye eme ya fọs na ya eme na ya kpọna na ya ayọ isi ama Chika ya ụmụ ụka abụghị ife a nwa Chika si nchata nsị ama Chika si nchata ọsị m nsi oke mụvuo kula m ejikunye ya ọkpụrụfụsịrị ya nka dọwasịrị ebe ahụ hapụ ihe niile na-eme na kichin wee ba m nwaanyị ụlọ na-eti mkpu kemgbe ụbọchị a ndị nụrụ ọnụ mbịa mkpọba Ogechukwu na-agụ Ogechukwu nọ na seket nọ na akwụkwọ na tebụl ime nne ọkpọ Chika si n'ime na ịkpọta mmadụ ha nụrụ bịa ha na-abịa na-akpọ ndị mmadụ anyị wegwa mma Chika kpọrọ nwa nwaanyị nke a na-arụ ụmụana a na-akpọ Onyinye okwe ha ọnụ wata ọ kpọchara ka ogwu ime aka n'anya na-ekwuzi okwu na-ekwu ịnọ ngosi na ọgba nwa ihe na-ekwu nsị a Onyinye biko mmemme ihe niile accept mana mmemekwa nke ịbịa ma emetu ọ na-ekwu okwu n'ọnụ na-ekwu nsa mba mmemme ya accept ịtụrụ ya anya ama ngo jajaja kịta nwanne nwaanyị jezie dọpụta ewekwa ihe niile akwụcha okweta ha akpọrọ fedis aka ya adịghị agwara ọgadọ si n'aka ya adịghị agwa keretọdmegwu si na mmadụ agwataghị agwa nna ya obi awurofu si na-arụ anyị marịta ihe ma anyị mee n'ụtụtụ akịta nwa ahụ akpa ya ahụ ebupụrụ outside the compound ọ nwaanyị uru ezukọrọ nye akpa buata dobe na sit out na dọkpara ha si ha gbaghị ụzọ maka agbachisiri ụzọ di ya na-arahụkwa be ha di eje na-arahụbe nwanne nwaanyị agwa ha meghe ụzọ ha ekweghị emeghe ụzọ oge nwaanyị uru ezi gụrụ zere egwu bịa na ụmụ ya niile elu na-ekwu ka ha ya eme mana kpọ n'ime ụlọ mechido onwe ha ụzọ ụbọchị anyị jere ife a nwa ala hụrụ n'iro ahụ ụmụ nwaanyị ndị abụrọd na-ata ahụ ụnụ nọ n'iro n'abalị ụnụ maziri ụdị anwụ na-ata ka a nwetagide nwatakịrị nwa etinye ezi wee nata di wetagide wetakwara abalị anyị na-egwu n'ama akwa uwe kpọma m onye isi na mama kwara n'ilo ka ya lahụ na m abịazi jụkwa ya nsị a nwanna m enweghị ohere ka ife dị n'ọsị na ya lahụ n'echifo n'ibi na o nwere oche fọm do na site ụtọ ahụ ya na-edesi maka anyị sanya na anyị nyere ọdasa na ihe ana na ihe anọrụ ka ihe niile mechaa ọsị ibi na oche fọm dị ebe ahụ ya chọrọ iji lahụ ụmụnne ji eje buru ebukpu ọnụ ime ụlọ ọchị ụzọ N'elu ka ha mere eme. nye ọsọ ịgwa ifome nye ka m na-agwa ya ife so ihe a ka anyị na-ekwu ebukpu oche a na nwa ala ahụ n'elu akpa Ghana mosdo na akpati echi fọ ewepụta nya ahụ wee kpọọ ma anyị nọ n'ugbo kpọọ nsị m onye isi na ya ka nsị yiri kwuru nye ọsị onwe ndị na-achọ ibutere ya enyi nke nwunye nye ha na ebe ahụ ezuoro ada nwaanyị zopụọ ya kpọrọ ya kpọọ nwanne di ihe elu ka a na-ekwu achọrọ m okwu ọda ife elu ka a na-ekwu ka emee ka o metụta ya emetụta woman light achọrọ ka woman light bata n'okwu a mana woman light anyị abata nwa woman light karịrị ụmụ nwaanyị so ọ bụ onye ka apụtakwara n'abalị nwesị nwa emelego ụzọ si mba ọ mụanyere ya ọda si aba bela ọla akụziolu nwa jeela n'ọfieri ọha nwoke kwa ka ya nakwuru okwu agwụrụ so okwu agwụrụ ahụ o wee bụrụ na ife anyị eme kịta na jenis ya ba n'ụlọ ọ bụrụ na ndebe ike gwọ na isi ha kpọrọ anyị nwoke abịa na ha gwa anyị ọ bụrụ na ha bịara ndebe ike gwọ ọnụ bịa kpọrọ anyị nwoke
activity nwere tata karịrị akarị ebe ụzọ ebe na-aka nwere isi tata against